ọ bụrụ ugbu a ka ị na-abata ịnọnyere anyị ị ka bịakwara ngwa ngwa buru oche gị nọrọkwa ala n'emume oge ekele nke anyị na ugbu a anyị kwuo na ọtụtụ okwu mana tupu anyị pụọ anyị ga-akọwakwa gị ihe ndị anyị kwuru mana ugbu a o ruola n'omume maka Igbo si ezuo ka ahụ eri udele atụtụo ngịga oge akara aka eme gịnị eruola maka ndị na-achọ isi kedu ndị bụ oyoyo ụmụ a ugbu a ka unu ga-amata ha dịka anyị si bata ugbu a nwanne m nwoke biko kọwara ụwa niile na-ele anyị ugbu a aha gị na ebe isi na ihe ị na-eme. Ekene m gị Igbo bụ Igbo ekene m aha m bụ Comrade Franklin Ikechi Aneke abụ m onye duru akụ ọgbọọza Amanatọ Idatụ South Local Government Area Imo State. O zure kpọmkwem nwada nọ ebe a ịkwara onye ebe na aha gị. Ndị Igbo mma mmanụ abụ m Odoziakụ Mary Jane Chidimma Aneke bụkwa na onye duru akụ ọgbọọza Amanatọ Idatụ South Local Government nke nọ n'Imo State. Otu o si adakpọkọ ọ dịka mụ na ahụ ihe a m na-ahụ ọ dịka onwe ihe nwere njikọ n'ime ha nọ unu abụọ na-aza ofu aha na-egosiri unu bụ di na nwaanyị ọ kakwa mma maka asị ihe mezi emezi ụka akpara akpa isi ka eji ekwe ya. Nwanne m nwoke biko kọtụrụ anyị ihe ị na-eme. Igbo ekenekwa m ọzọ ana m eme ọtụtụ ihe dị iche iche ihe eji mara m nke izuzu ana m eme IT information technology ihe m na-eme na South Africa ebe m si wee lọta. Nwanne m nwaanyị biko ka anyị mata nke gị. Ndewo no abụ m nwata akwụkwọ na Federal University of Technology Owerri. Otu a ka ọ dị dịka m si ahụ ihe unu na-egbu nwege unu mere ihe alụmdi na nwaanyị maka mụ nwa na ebe a gbakwara ụkwụ ebe ahụ ka o si ga kedu ka obi dị unu na njikọ aka? Obi jupụtara m sọ polina obiọma mege ka ihe nwere igwe ụfọdụ ụmụ nwaanyị na-asị na ha agaghị alụ di were mgbe ha gụchara mahadum ha niile mana dịka isi kọwa ịnọ n'ime mahadum wee lụọ ka ihe nwere ịgwa ndị na-ama na ha nwere ike lụọ dị na-agụkwa akwụkwọ. Ihe nwere gwa ụmụ agbọghọ ndị nọ bụ onye otu ọbụla onye ọbụla si wee chee ka ihe dịrị ya ka ọ ga-adịrị ya ọ bụrụ na ị na-anya ị ga-emenwu ihe dị na ha abụọ ị gaa n'iru ọ bụkwa na ị na-anya ị ga-emenwụrọ ihe dị na ha abụọ ọ baa uru ịta ndụ gị afụ nọrọ oge na-eche kama na ekwekwana ka oge gị ganarụ gị. Ndewo nụ o nwere ihe dị mkpa mmụta n'okwu okwucha anyị niile taa ụkwa bịa ji anya bụ eze si ka ekwekwara gịnị ka oge galara gị maka sị nwa agbọghọ na-agba uju oge ya na-aga. Nwanne nwoke kekwanụ ikwu na ịnọ South Africa mana ịlụhụ nwaanyị ebe a dịka ụfọdụ ndị anyị ji eme ịlọtakwa n'ala Igbo ka iwe ebumnuche gị ji lọta n'ala Igbo si ka ị lụọ nwaanyị. Ekene m ọzọ ndị oyibo na-ekwusi no place like home. Enweghị ebe ọbụla ị gara enweghị ihe karịrị Igbo na omenala Igbo. Onye ọbụla Baịbụl sị nga a na-agbụrụ gị ga-alụrụ nwaanyị ya mere m ji jecha ebe niile m jere sọọ nwaanyị Igbo ka mụ na ị ga-ebi n'ihi na nwaanyị Igbo ọma obi dị ya. Ọ bụrụ na ị lụrụ nwaanyị ụbọchị ọbụla ọ na-aga eri nri ebe a na-ebe oriri na nkwari enweghị ihe karịrị nwaanyị Igbo elecha manya hụ na nwaanyị Igbo bụ nwaanyị Chukwu. maka dịka m si hụ ihe ị na-ekwu dịka ihe omenala Igbo na ihe Igbo na-amasị gị ọtụtụ na-amasị gị nnukwu iji wee chee ka nwaanyị Igbo a n'ọkwa na-eyi akwa Igbo na-eri esipụta nri ndị Igbo. Ọ na-amasị m ọfụma ebe anyị nọkwa na South Africa anyị na-eme omenala Igbo ọfụma na-eme ihe gbasara Igbo ọfụma. Ị na-emekwere ihe Igbo ịkpụrụ nwaanyị Igbo nọrọ n'aka ka ọ na-enye gị aka na-akwalite gị maka na ebe ahụ anyị nọ anaghị asụkawa Igbo dị ya bana anyị na-agba mbọ ka anyị na-akwalite asụsụ Igbo na-eme ihe omenala na-eme ihe ọdịnala. Ịlụọ nwaanyị Igbo ọ ga-enyekwa gị aka ebe ọ bụla ị na-aga ịkpụrụ nwaanyị Igbo gị a na-asụ Igbo ọ bụghị asụcha ịbịa na-atapịa. Ya bụ na unu na-akwalitekwa ya asụsụ Igbo na omenala Igbo n'ebe ahụ. Ada ya ma m na ị ga-ekwere anyị nkwa na ị ga-enyekwa aka na-akwalite ya bụ ihe ma ị gafekwa ebe ahụ ka ọ bụrụ na ịpụzie gị isi Igbo ya gbakwa ọkụ. Kedu ka ị ga-esi akwalite ebe ị gaa ebe ahụ? Ka m mesi wee kwalite omenala Igbo dị ọtụtụ site na ejije m site na agwa site na nri esiri esi site na nri a ga na-esigasị ha ga-ama na nwaanyị Igbo abatago. Otu a ka ọ dị ọ bụ ekwe na ụmụ a ga-amụ amụ ebidokwa n'oge
kụziwe ha otu esi ekene ọkwa ọhịa na ihe gbasara Igbo ebe ọ bụla Igbo nọ ihe Igbo ga na-aga n'ihu omenala Igbo agaghị na-anwụ ka omenala Igbo ọ ga-anwụzi ndụ ọ dị mma ama m na ndị niile na-ege ntị ga-asị ọhịa a mere eji wee chọwa ndị ọwụrụ a ga-ekwu ebe okwu ha na-ege na-ahụkwa n'ahụ ụnụ ahụla n'otu o si dị na-enwe ihe dịka Igbo na-adịba ka echi bụ ọbụla maka na echi a na-akụ n'igwe onye ọbụla bụ onye Igbo na-enwe obi aṅụrị pụrụ iche ama m na ụfọdụ ndị na-abụ ndị Igbo na-asị ọ dị ka ha bụrụzie onye Igbo ya biko ka unu gbaa mbọ na-akwalite asụsụ na omenala Igbo mana otu nkwa ị ga-ekwe anyị ma ụ na-ega ebe a bụ na mmemme dị iche iche unu na-eme ihe Igbo isi mbido TV ihe Igbo ka anyị na-eme ka anyị na unu rukpu ike họkọọ ọnụ wee na-emekọta ihe a ka ọ na-aga unu kpọtụrụ anyị ga-abịakwa kwalite ihe ọbụla unu na-eme ya bụ nkwa ị ga-ekwe anyị ebe a na ịlaghachi ị ga-agwasị isi mbido TV na-echekwa ka anyị na ha mekọọ ị na-ekwe anyị nkwa ahụ Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m site oge m lewere isi mbido TV ọ na-atọ m ụtọ m na-ele ya ọ na-enye m obi aṅụrị mgbe na-ele ya m na-ele ya mgbe m ga-lewe otu a nepa were ọkụ m gbanye jenaretọ wee na-ele isi mbido TV ihe niile a na-eme na-amasị m mgberekwe na-ekwe nkwa na m laghachi ọgbakọ ọwụ na Igbo ga-enwe anyị ga-akpụ ndị isi mbido TV ka ha bịa seere anyị ọfụma bịa doziere anyị ihe niile ọfụma ma abụghị mmechi afọ ọgbakọ ọwụ na-awụ ihe gbasara ndị Igbo isi mbido TV biko ana m ayọ ka ọ nwee ike bịa nye aka mee ihe ka ọ na-aga mekwe n'asụsụ Igbo ka ọ na-aga ọfụma ọ dị mma ndị isi mbido TV anabatago ihe anyị kwuru ụbọchị nke taata anya anyị nọzi na-eche mgbe ọ ga-abụ kedu ọtụtụ ihe Igbo unu na-eme ebe ahụ dịka ịzụ ahịa ka ọ ịgụ akwụkwọ kedu nke na-aga ndị Igbo aga ebe ahụ enwere ọtụtụ otu dị iche iche ndị Igbo enwere ndị ọhaneze ndị Igbo ọ bụ ezigbo otu na mba Naịjirịa niile so ya enwere Igbo community na parish ụlọ ụka ọbụla anyị nọ enwechara fada ndị Igbo a na-agba mbọ akpụtara anyị fada onye Igbo akacha ụka akara anyị ụka nke Igbo elekere 10 ụka Igbo every last Sunday of the month so iji gwa gị na ndị Igbo omenala Igbo na-enye ọṅụ ke ndụmọdụ ị nwere inye ụfọdụ ndị nọ onwere ha jiri asụsụ Igbo kpọrọ omenala Igbo ha amadị uru ọ bara ma ha wụ ndị Igbo dịka unu nwa n'ebe ahụ si otu a were ya mere ka ị nwere ike ịgwa ndị a na-ama ha na ha ga-ejidosi ihe ha ji ike ihe m nwere ịgwa ndị ahụ bụ ugbu a na-ereji akwụkwọ gbasara ịmụ Igbo a na-ere akwụkwọ na South Africa a na-eprintịcha ihe ebute na South Africa na-ere ndị na-amaghị Igbo na-amụzikwa Igbo na ndụmọdụ m na-enye onye ọbụla mụrụ nwa ime ọnwa kụziere nwa gị Igbo kụziere omenala Igbo ọ kachasị nke Ekene anyị na-ekwu okwu ya tata kụziere nwa gị ka ọ mara nke ahụ ndị na-amaghị asụsụ Igbo gosi na ha awụghị ndị ọrụ Igbo abụọ ha ezigbo ndị Igbo maka na ime ọnwa nna gị na-asụ Igbo nne gị na-asụ Igbo ị ga-akawa ahụ kụziere nwa gị ka esi asụ Igbo iji gosi na ọ gị nwawo nne na nna nwa ahụ abụ na ekụziri ka esi asụ Igbo Odoziakụ ke ndụmọdụ inwe inye ụfọdụ ndị na-ejighị ihe gbasara Igbo wee kpọrọ ihe kedu ihe ị ga-agwa ha ndụmọdụ nwere inye ndị na-eji ihe gbasara Igbo akpọrọ ihe bụ ka ha kawa ahụ jisie ike were Igbo wee kpọrọ ihe n'ihi na Igbo amaka asụsụ anyị wụkwa na asụsụ dị mma asụsụ bụ ihe ọ ga-wee sụọ ya ebe ọbụla ịpụta sụọ asụsụ ga-amara n'ezie lekwa ebe onye a si wee na-apụta so ha ga-ejisi ike wee mụọ ya bụ asụsụ kụzikwerenu ya ụmụ ha so that omenala Igbo ga-awụ ihe ga na-adịrị na-aga n'iru ndewo nụ asụsụ Igbo bụ ihe eji eme ngala ọ bụ ihe a na-asị onye ji nke o ji ya mee gịnị ya jisie ya ike maka na onye ọbụla asị jisie ihe o ji ike ya mee gịnị ma a na nke o ji dị mma ka anyị na-eji n'asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara Igbo na-eme ngala maka nke a bụ gịnị nke anyị ga-aga obere ezumike ọ bụ na anyị ga-abata anyị ga-abanye na gịnị ozi ekene nna asị biko ebe Igbo oche ga-anọ nọsi ike anyị na